akwụkwọ na University Lagos owuva bọọlụ lasu wee finish akwụkwọ wee were obere ego bọdụrụ ya wee nụta ezigbo nwunye ọ nụsịa nwunye wee jee wee bido ụwa n'isi wee sị na ya ga-eje ka ọ gaa na business forwarding and clearing ịbabụ ka o ji onye obi dolu ya bụ ọlụ onye a na-akpọ chi BNE Anebonemu ozi deji okwu onye nwa ụlọ abụọ ozi Ebubechukwu onye nwa eze aka ọkpọrọ ọzọ Ebubechukwu onye nwa ala na-azụ nwa na mma ọzọ Ebubechukwu ọchịla ọzụwa onye mma ọzọ Ebubechukwu obodo Ebubechukwu nwanne Ebonemu onye zụrụ mmanwụ ndị ilo onye nwa ụlọ bụ onye ka mmanwụ si n'aka ya wee bulive ọpụta dịme mmanwụ mesiri wee sokwueli bụrụ chairman Misi Nigeria nke Lagos steeti ọ bụ site n'ebe ahụ mmanwụ dị wee mebe ụwa ya tata na mmanwụ sozi na ibe na-ekwuzi mmanwụ dị lo na nwa obodo ejiji mmanwụ chele maka enu ụwa ewe mmanwụ onye na-ekwu dịka ọbịa mmanwụ obodo bịa mmanwụ dị lo nwa onye mmanwụ obodo ata ogo onye na-ajụ ọbịago mmanwụ obodo ebịa ogo onye na-asị ọbịago mmanwụ obodo bịa mmanwụ dị lo nwa onye mmanwụ obodo bịa onye na-ekwu dịka ọbịa mmanwụ obodo ya nata mmanwụ ndị lo nwa onye mmanwụ obodo bịa mmanwụ n'ụmụ ụlọ na-egbu mekatara mebe ụwa wee mebe tata na-agụzia ndị Igbo bi na Lagos ọ bụ na agụnyazi mmanwụ ndị ilo ịmana ọ bụ onye ilo na-agụnyabụ ibe merigeli wee chienye echichi na Badagry ibe chilia na Badagry bụ ọka obulu ụzọ isi obi ndị Igbo na Badagry ilusia Badagry igwe ebe ọ na-alụ steeti n'ime ya nye ka ndị Igbo ji nnekedi ya anya wee chie nye isi obi ndị Igbo unu ga-ama na ibe akpọrọ isi obi na ọ bụ ibe siri ike mmanwụ ndị ilo n'ụmụ awụlụ chi gị keliga ọfụma o tolu ego ọ mali mma o nwekwulu ego ịna-emesi enye ịmali na ibe ji abịa kwa agwụgo Chukwu nyeli ezigbo nwunye wee mezie enyi ya mmụ aka ịnụ ime ịmụ na ọmụtali ịbụ na-aba wee bụrụ nwoke ịbụ na-aba wee bụrụ nwanyị vanchas osi na ngozi Chukwu osi m kene chi Peter Madueke alụsi obeledu isi nkịta akpụla akpụ na-agba ụja obeledu ezusie ana m ekenekwu Austin Anakwe Keke Enterprises
Nigeria Limited Obi na kweze na Nimo Manwu kenelege Ani mekene gwa meke Chief ya meke nwosu Abego nkiti The Obi of Umweji mofo ni Victoria MEA Diversified Business MEA Diversified Business Limited Chief James Nwosu Chairman Adjustment and Fittings Limited Chairman Adjustment and Fitting Business Limited Ani kenelege Onyo koto buru n'Osumenyi Nekene Chidi Nwajamma Ogazi one na Nnọkwa Michael Nwizu Okopa gwara Frankis na Nnọkwa na n'Igbo niile anyị kenelege Nekene gwezi nwa mụ Ịbanye Chukwu Akụkwe Eji amatu n'ezi Owere Magic Man na Malaysia Ịbanye n'ọga dịlị gị mma Dịkwuola oze mene nzube mma Eze aka kenelege si na anyị na-agọ ava gị Mmanwụ ndị ilo nwonye mmanwụ obodo ebia Mmanwụ onye na-ekwu maka ya Ude Jinji ịbịagokwa